Gọọmenti steeti abụ Anambra bụ nke wepụtara atụmatụ bụ nke ha nwere iji wee gaa n'ihu na amụjikọ ma na-enye ntaramahụhụ nyegara ndị pastọ nakwazi ndị amụma Adigboroja bụ nke na-alụ ọrụ n'ime steeti a. Onye nta aka anyị Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ a. Amefe kwupụtara na ọchịchị gọvanọ Chukwuma Soludo n'ugbu a na-agbanyesi ike ịsachasị mpụ na aghụghọ dị iche iche dị mana omenala ma n'ụka na Anambra steeti ma mee ka okpukpere niile dị na steeti a bụrụ nnọọ nke ga-adị mma iweta mwulite na agamniru n'obodo a. O kwupụtara ya bụ kọmishọna na-ahụ maka mgbasa ozi na Anambra steeti lụtụrụ aka na ihe gọọmenti Anambra steeti na-achọghị n'ụlọ ụka niile dị na steeti a bụ ịdị na-ele mmanụ nakwazi mmiri nke a kpọrọ anointing and healing water ya nakwazi oil n'aha bekee ya nakwazi ibu amụma na-adabaghị adaba n'ime ihe ịrịba ama na-abụghị eziokwu na imerime ihe ndị ọzọ a na-ahụta n'ụlọ ụka n'ụbọchị taa. Ọ rụtụziri aka na ya bụ iwu ọhụụ emebere na Anambra steeti nke a kpọrọ Anambra State Homeland Security Law bụ nnọọ nke ga-emesi onye ọbụla bụ onye ori na ama nakwazi ndị na-enyere izu ori na ime mpụ dị iche iche aka na steeti a ike. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.